Kedụnụ, ọ bụ onye nkụzi Amarachukwu, ada Igbo niile. Tata abịago m ka nkụzie ụfọdụ ihe na-agbagwoju ndị mmadụ anya. E nwere ajụjụ mmadụ jụrụ m. Ọ sị na anyị Igbo ka ihe merụ eji ekwu nna anyị. Anyị ma n'Igbo bụ ndị eji ekene wee malụ, ndị eji ekene malụ. Ekene bụ otu anyị si biri, ekene bụ obibi ndụ anyị. Eji m n'aka na unu ma nke ahụ. Ka anyị gbapịa ọsọ. Ihe nna anyị pụtara dịka a na-ekpe ekpere n'usoro Katọlik, a na-asị nna anyị bi n'eluigwe, that's our father n'ọnụ oyibo. N'ọnụ bekee nna anyị pụtara our father. Ọzọ dịka ibie, ịchọzi ikwu your own father, ị nwekwa ike ịkpọ nna gị nna anyị. Ịchọzi ikwu your own father, si nna m. Ebe a ị na-ekwuzi maka gịnị? Nna gị. Ịchọ ikwu maka your grandfather, nna m ochie, my grandfather, nna ochie, grandfather. Ọzọ dịka ibie bụ nne nna. Oge ụfọdụ enwe ndị afọ ha bụ gịnị? Nne. Ọ bụrụ oge ụfọdụ ndị mmadụ na-aza nne nna. Ihe nne nna pụta bụ her father's mother. Nne nna pụta gịnị? Her father's mother. Nna nna, her father's father. Maka a na-akpọ gị nna nna ka ị mara ihe aha gị pụtara. Nna nna, her father's father. Nkụzi ọzọ na-esotekwa ya wee bụrụ gịnị? Nnọọ. Oge ụfọdụ ofu onye bata maọbụ ịbụọ asị nnọọ, mana ọtụtụ ndị bata, kedu ihe a na-ekwu? Nnọọ nọ. It means like you're talking to a general person. Ị na-ekwu maka ọtụtụ ndị. Ọzọ dịka ibie wee bụkwalụ gịnị? Mi bụ ihe eji ezipụta ihe bụ nke onye. Mi ka eji ezipụta ihe bụ nke gị, your own. It's a possessive pronoun. Ọ nnọchiaha. Ọ na-ezipụta gịnị? Ihe bụ nke gị. Eji m n'aka na unu mụtara ihe na nkụzi nke tata. Sonyekwara anyị oge ọzọ. Ọkwa nwaada Amarachukwu ka emesịa.